Ndị be anyị ekenena m ụnụ nke onye chiri nya zere unu. Aka m bụkwa akụ nya gazie. Nwanne mmadụ, o nwere ihe m chọrọ ka ị nyere m aka tụnekeneri maka na ikwu amaghị ibezie ebe amamihe njedebe nwere ike bụrụ ebe afọ ka nke gị bidoro. Nwanne mmadụ, achọrọ m ka ị neru anya na post ị na-afụ ugbu a. Ihe a bụ otu famili egbochapụrụ n'ofu abalị. Otu famili ṅụrụ akamụ, ṅụsị anya bụ akamụ na kpuo tata ozu. Ihe a mere last year, mana ọ bụ nyaafọ ka a kwara nya bụ ozu. Ebe ihe a mere bụ n'ọzọ bụrụ ka ihe a mere. Nwanne mmadụ, ihe mere m ji wee bupụta nya bụ posta wee na-ajụ ajụjụ wụ ebe a ederu Thanksgiving na anị ya. Ebe edere na a ga-eje Thanksgiving na anị ya bụ ihe mere m ji wee pụtaba wee na-ajụ ajụjụ nwanne m. Maka na ikwu amaghị ibezie, ajụjụ m na-ajụ wee bụrụ kedu otu o si dị na ụlọ ụka gị? Ọ na-eme ịdị ife a mee ejebe nya Thanksgiving na nya bụ ụlọ ụka? Kedu ife ndị eji eji ya? Dịka otu onye nọ m n'akụkụ, ihe ọ zara m, ọ gwara m sị m na a na-eji ọkụkọ, a na-eji ji eji ya, a na-ejikwa ihe dịka ojoko eji ya. Amarọ m otu o si dị n'ebe afọ ị na-eje ụka nwanne mmadụ, ikwu amaghị ibezie. Ọzọ dịka ibie m na-ajụ wee bụrụ achọrọ m ịma kedu the reason merụ ndị a ji eje this Thanksgiving. Achọrọ m ịma nwanne m, kedu ihe ị lụrụ n'obi gị? Kedu otu o si dị na ya chọọchị ahụ? Kedu ebumnobi? Kedu the reason kpatara ndị a ga-eji wee jee this Thanksgiving? Ha na-eje Thanksgiving a ikene Almighty God maka ntu esi kpochapụ ezinụlọ a? Ka ha na-eje Thanksgiving a ikene Almighty God ahụ? Ya bụ onye adịrịta na ga-eje Thanksgiving, ya bụ onye ụkọchukwu ahụ, kedu ihe wee bụ n'obi ya? Nwanne mmadụ, ịnebe anya n'usoro ndị ụka, ị ga-aghọta. Amarọ m otu o si dị na ya chọọchị, mana ụfọdụ ndị ụka na tupu akwa mmadụ na ga-emegoro clearance, a ga-akwụgodo ụgwọ ndị ha ji na ọbụna ha ji ụgwọ n'ụlọ ụka. Nwanne m, achọrọ m ka ịtụ na-enya bụ ife afta ka ndị akwụcharụ nya bụ ụgwọ afọ, ụkọchukwu maọbụ fada bịa n'ihe a ya ebinyekwa ya nri, enwekwa ihe dị n'envelopu a ga-enyekwa ha na ha naba. Then after everything, amachekwa Thanksgiving. Nwanne mmadụ, ajụjụ m na-ajụ wee bụrụ kedu otu o si dị n'ụlọ gị? Kedu otu o si dị n'ụlọ ụka ahụ ị na-eje? Ebe afọ ị na-eje ụka, kedu otu o si wee dị? Icheru na ihe a bụ ihe ziri ezi ka icheru nọọ ihe ezighi ezi? Ya bụ Thanksgiving ahụ a na-eje, kedu ihe a na-eje rie efọ? Ka m na-ajụ. Onye dị ife adakwasara isi ya na ọ ga-abịa Thanksgiving, kedu ihe ọ na-abịa rie efọ? Nwanne m, ikwu amaghị ibezie. Dekene your own opinion na ya comment section. Gwa m otu isi ruo nya bụ ife, kedu otu isi wee fịa? Gwakene m otu o si dị na ebe ahụ ị na-eje ụka. Nwanne mmadụ, ọ dịkwa nke ife ọba arụ, ọ dịkwa nke ọba arụ, ọ dịkwa nke ọba arụ, ọ dịkwa nke so n'otu arụ ahụ anyị na-ekwu okwu ya. Nwanne, mana ikwu amaghị ibezie. Ka nna ife ị nwere ikwu, aka m bụkwa akụ nya gazie. Nwanne mmadụ, drop your comment. Daalụ na ụmụnne m.